anyị nakwa n'obi ikolo mmụọ ndị nna anyị fa ndị nwe anyị nke eziokwu ndị ụta n'ije ife anyị ije okwuru kachasị ife a na-akụzita n'ọkụ obodo wee dị mma ka ọ baala onye elu ndị nna anyị fasị ụgbọgụrụ m ya alụ nwunye dị na ya ha ekwu ka ọ dị ụlọ sọsọ anyị mana ife anyị na-ekwu ụlọ ya dụlụ onye okeke mma dụlụ onye ọkafọ mma dụlụ okonkwo mma dụlụ okoge mma na-ekwu na ndị si na ife anyị na-eme enweghị isi anyị agaghị etinye isi ha n'ife anyị na-eme ka ife anyị na-eme enwe isi n'ife anyị na-eme ya enwe isi ha na-afụ ya n'ọnụ bụrụ ogiri asọ ga-emecha jebe ogiri ọnụ lacha anya n'ọnụ a ha ji wee kwuru ife anyị na-eme enwe isi n'ọnya ka a ga-eji ya emecha wee kwuo na ife anyị na-emekwu n'ọnya ka oruru na ya ife apụtara izu ije ndozi wee na-asị ndị mmiri ekpụrụ ka ụmụ n'ụlọ olu nọ mmiri ka eji asacha ife niile ọ bụrụ eziokwu onye akwa elu n'unye ojechara aja wee ọgụ onye akwa elu n'oyi ọchọwa mmiri nye ka m na-akpọkụ ndị mmiri ndị eji asacha ife bụ ọcha bịanụ ụlọ ọnụ anyị n'iji a na-eje ije ndozi ije nsụkasị bịanụ ka o nyere anyị aka ike ndị mmiri bịa na a na-anyekwa ife ekwu na ọjị ụnụ ahụ ndị agha afọ anya nsị ụnụ bịanụ ka ụnụ taa n'obi ka anyị wa mmadụ taa n'ibe isi na onye na-achụ anyị ọ na-eji ife n'ọya enwude anyị mana ọ na-anyị ejiri ife ọ ya ekweta na ọchụ ọkụkọ nwada ọkụkọ nwụrụ nwa ọsọ wee sị anyị gbuo n'ihu na anyị egwute mma n'ije anyị na-aga anyị gbuo n'azụ na anyị egwute mma anyị ji ije ụbọchị ka anyị ejete ife anyị jee ya ụbọchị oyi anyị ejete ife anyị jee ya ụbọchị afọ anyị ejete ife anyị jee ya ụbọchị nkwụ na anyị ejete ife si na n'ihu n'ihu ka anyị na-aga ije apụtara na ndị achị azụ adụghọkwa elu na egwu a na-achọ ịgba kịta n'anya agwara ha na ikoro akarịgokwa egbe mbulu akarịgokwa egbe mbulu wee na-asị na ndị na-esi ngo na nke ikpeazụ a na aka ka aka ya agbaji aka n'otulu odi na-egbewe ife na-ada nnukwu ofunye ha n'ụdị egbe na-apụtago n'ọkụ obodo wee dị mma n'ife a na-eji ife a wee na-akpọkọ ala Igbo na-akpọkọ ndị mbụ na ndị egede na-akpọkọ ndị nna ife ndị buru anyị ụzọ wee gbawa ọsọ na ọ bụrụkwa n'ike anụ arụ ka iji eje na ọkụ agịrị nwata n'aka na ọya ahụ ubi ya na ọkwụ n'ife anyị na-ayọ na ụmụkwụ n'ife anyị ma na ụmụazị ka anyị bụ wee na-asa arụ n'afọ n'afọ wee na-ayọ ọnụ ekwenu anyị anọ na ka anyị kpaa tụọ alụ kpọta na-asị na mmụta aka na mmụta na-azọ ndụ ife anyị na-ekwu na anyị ya mụta oyibo mụta igbo mụta oyibo ka mmụta wee zuo oke na ya ha ekwuzi okwu ịmụta sọsọ oyibo anyị na-ekwu okwu ịmụta oyibo ịmụta igbo anyị ha ekwukwa n'okwu ka anyị mụọ sọsọ igbo na oyibo abịago na ya achụ oyibo achụ na anyị ya amụta ya nwe oyibo ka o wee baala anyị mana ife anyị na-ekwu na ife bịara abịa ya abịagwu nke na-anọ na nke nọ na anyị emekwanụgo na ọ ya na ọgwụ nke bịara abịa mana ọ daa n'onwe nke ya na ụmụ bịawa ibe ka nke nọ na omegonu na ọgwụ nke bịara abịa na tenant aha akala lọd si na ya adụcha iji awere ugo igolonne ka ọ ji otu gbatakwuo nna ife akụkọ anụ ọjị ka a na-akọ na nke ọ nwụta hot anyị eweta na hot ka ife a na-ekwu wee enwe ilo n'ọkwụ nkwụ ka m ji na nkwụ obi aṅụrị na ije ha na-ejekwuru ọ ya afụ ụfụ mana na ụfụ ya na ọ ya dị atọkwa ụtọ egwu na amụ ka eji achụ oke onye wu iwu ọkarịa njọ wee sị na ihe adị enwe aṅụrị na eke na-enwe n'oye na-enwe na afọ na-enwe na nkwọ n'afịa na anụ ụbọchị na anọ Igbo nwere ekwuru nkwụ ebe a ya akpa maka ịta ọ politiks ka ọdịnala
si bido na politics do. Atoke se ka hapo politics. If I'm on onye government support. Na governor mo ofuma. Aya balo onye no balo onye ana. Omo aye pele governor pele. Ko halo imo ofuma. Mo support to dey go vote here. Olunye support. Na Anambra do mo no bala aye. So na mmadụ anyị agba abịa n'ozu adọwalụ adọwa mmadụ ya agbakwu abịa n'ozu nna mmadụ na hata so onye amaghị ife nwa onye ya ebulu ọgụ wee bịa so na ekpele anyị ekpelu gọvanọ ụka ụmụ ọfụma ka o nwee ume wee lụọ ọrụ etili elu ya lụọ ọrụ ya lụ n'ụlọ onwe ife ọzọ but me nwe ọrụ nọ n'ụlọ ebe after 8 keke nke otu onye otu na-ekwuwara bata na baị butere ihu nke m ahụ gbugharị ya na-apụtapụ iro mụ nwana na-achọ nwanne nwoke mgbe ahụ o gbugharịrị with speed ahụ mụnwa wee speed pụtazie cheri ebire pụta kwụsị ya ọ gatere ife nya n'ime ebe obido ka ịchansị m nsi bata be m na-ajụghị ife badara na chansị m eji nwekwara egwu tinye aka na ike n'okwu nke ga burigoro eti ige na ndị anyị tụrụ oche ịtụ ọgụ ndị nọ na nke nwanne nwoke wee pụta mgbe ha ji ghọta onwe ha sị ha ife akwadoro ịnwa ha awụ mmiri abịa ka anyị kwadoro iti ha ha chebere ọsọ nna ke ghọta abịazi bịa kọwa na ha jikwa na-akpagharị sinsi achọ ebe nwaanyị na-ere ezi na onwe ọnwụ nwaanyị na-ere ezi nọ na ha dịbụ na ha amaghọzi ebe ọkịta na mana etu ha si bịazi bịa maziwo onye a direct be nji ọfọ ịghọtago anyị manyekwa ha direction nkwazi ife gbagwozizide anya na anyị kwazi ha direction nyekwazi ha nọ nso nwanne nwoke eti na-erute ego n'obi ya mahọrọ ise na mgbe ahụ hapụrụ nso jekwa start ya mechi nso ha ruo ebe a ha etigholu the side ahụ eti na ya wụrụkwazi ha kwara ha amanya ha mana ụmụazị ọnụ ndị bịara ime ha amaghị na ụmụazị na-anọ na compound na-ebute egwu ọmụghị ebe ha atọ so imagine now na elili a akịsị na nke a ọkọtụgo nke a megono ọkọ ha na nkwado ọkọtụ kwuono ife dị ka elili eji akwa akwa wive otu aka Nigeria obele ife now so that's why I need to do care for bro na just na-ekwu ka ha ịkpọtakwu onye ọhụụ no asịzie nọ n'aka nwanne anyị na ị ọ nọ n'aka nwanne anyị ibe niile n'ozigbo ebe gono if I need anyị na-ekwukwu onye Igbo ka ekwu onye ya wụọ na kpugha na omegono odozie ka ọ baala onye enu baala onye ife ahụ na-ekwu mgbe m na-awọ dị ụgbọ ọgụrụ m ya alụ nwunye di m amụmị na-aghọta so n'ife anyị kwesịrị ịda na-ekwu every month anyị nwere 5 Eastern State ọkwa a na-eketa ego from Abuja ego niile ha na-eketa from Abuja a na-eke onye ọbụla gwa m nke ha mere ka enweta n'ala Igbo from the 5 Eastern States. Ife niile ka ihe aga oil producing states ka enwelu for now do na giga Anambra mana Anambra oil ebidobo ime anything Imo na Abia State ka quantity of the oil ha na contribute ana-ele the real oil producing states na Nigeria na Niger Delta ọ bụrụ ọkụ ha na-ebute ego onye ọna ha ka esi akọta ego niile onye ọna na ndị na-asị na onye na-eproduce mana na-asị nke eji akwụkwọ ndị nkụzi n'ọbụ na ụgwọ ọkụ n'obodo mmadụ ka esi eweta amani na-aghọta nke ha na-amaza onye ọna na-amaza n'obodo mmadụ ka esi eweta isi na unu na-contribute ji niile unu na-eri o nwere ka ọ niile pụrụ ji within 2 or 3 days na ọkwa mmadụ na-akọ ya onye Igbo na-aka ya inwe ike na-akịta pịa tomato rice stew ọ stew ahụ iji wee mee stew ahụ na ọ na Igbo ka esi eweta maka mkpọ ụlọ na na-ekwu sọsọ nkuru na-eme asị na onye ndị ọzọ jos
fịkọsịa aka nọrọ sọsọ na olili maka ọ dị izi ịda na-agụ ife mmadụ melu mana ịchọ ha asị he who must come to equity must come with clean hands maka isi izi ikwu na-emewu mana ekpewe ikpe edishọn ikpe anya amarụ amoni na-aghọta edishọn na-ekwu ya niile ekwulu okwu ka ị nwetakwuo ọ dị maka ịmara ije ebe ka ndị Igbo si ekwu dị ebe ha na ụmụ nwaanyị bịalụ mmemme si na-enye ehuru na ha atụwa ha anya inye ha inyekwe olikwe na ejue na ozuli ọsị na ozuli mana ọ dịkwa si ọ sịghị like imezi ife ndị Igbo na-eme na onye ọ eligo ejue na oligo sịghị mba na olibo ka ezi ife jinu ọnụ nye ka anyị na-eme amalụ nọ nye ka anyị na-eme aga na-ebesi akwa ike n'eziokwu na eziokwu na ilibo whereas n'iligo so we should stop it ọ nyewa ife anyị na-eme ma ha ahụta idukwu serious na-ekwu na na-emewu mana enene way ọfụma ịdụ sure na-emewu ọ ka mma na-ịpụta esi nọ na elia ka a na-emewu maka argument ndị Igbo ma ahụta ha kwuo ebe a na-emewu na-emewu generally nwe na-asị na ndị Igbo ka nwaana na the whole of Nigeria unu ka ego ana na mba ndị ọzọ and so na mba ha na-elesi na ọ bụrụ eziokwu maka mgbe eziokwu dịdị onye Hausa ya abịa ego ana na ọkwa ịfụna na anyị emelie nnukwu meeting o nwere onye Bini nwere ụlọ n'ime mkpọ ọka ị ga-afụ na ya nọnwụ anọ ifu ha na onye mba bịa around here nwere ụlọ ihe notice na ọ na-anọ nwa anọnwụ mana anyị wanye eje obodo ọzọ na-enye mkpọtụ ka ife o gosiri na ha anabatara gụ o gosiri na-eme ego na-anabata agụ mana anyị pụta onwezi nke emeruru onwe ebe emejọlụrụ ị na-abazie ị na-overblow the thing. That is what I don't like. We overblow it. Ha na-ekwu na ha emewu ndị Igbo. But we overblow it. We overblow it out of proportion. Onye ọ na-ata afụ na Nigeria. Let's admit that fact first. As in ndị enweghị na thing. And onwe ndị na-eri ego Nigeria. Let's acknowledge na ndị ahụ na-eri ego Nigeria na onwe ndị Igbo so na ha. Emezina na onwe just a certain people cabal see from a particular place nearly source of the money. Na ụmụ nwanne anyị sokete ga Abuja so elisi ike so ka ife anyị na-ekwu but we don't want to say those things. Ekwu na onwe Eastern States onwe anyị Igbo onwe nke onye Hausa wụ gọvanọ onwe nke onye Hausa wụ gọvanọ so ka ife anyị na-ekwu. What are we saying? So I do very frank. Ka anyị just iji iwe na-ekele anụ ụmụnna na-eke ihoru gbabeghị ọkụ ọ na-enyeghị otu isi chọọ wee gbabeghị ọkụ. Let's not do it. Ọ dị nnọọ ka ịfa ndị Ukraine na ezuzu bụrụ ka a na-anụghị agha nke anyị meburu before bụrụ ka a nọrọ ya onwe how many places na that ebe ahụ n'ụkpọrọ ka agha jelu. Nna m isi school nna m na-agụ na Delta there Uheli onye ọ na ndị Igbo natawalụ be ha ọ bụrụ eziokwu ndị ọzọ na-agụlọ akwụkwọ ọ na-achịghị afọ na ọ nọ JS3 by the time agha bili na ndị classmates eme na agụrụ ha gụcha na secondary school na-akụzi nkụzi onene otu ọ yesi donozi na class ka ndị classmates yesi akụzi na-alụ onwe jebido business so anyị na-akụ ka kwefa like just like ife anyị na-ezuzu na asị na anyị na-emesi tato ndị ọzọ na-azụsiri anwụ ha afike. Onye Igbo na-azụ afịa na-eme business aghọtaghị ife na-akụ na-ene n'ife ọ na-elu ụzọ bugagoro business ya from anyị Igbo bujewegoro ya ebe ọ yesi wee join ndị
na-eme business ekwugo m na ewa since no business ka ndị Igbo na-eme onye eme business a na-achọ ife na-ese okwu onye ọ na-eme business ahụ eje ebe ife na-ese okwu maka onye dị peace for business ịda na-aga anyị ada amụta ife anyị adị eme ife ka ndị nwere ọgụgụ isi so kịta abụrụ ife anyị adị ekwu ka anyị esi wee mee ka obodo bara anyị ka be anyị dịkwa ka anyị fụkwa ndị ọcha ka anyị fụ ndị ya esi mba ọzọ na-abịa Naijiria otu anyị wasi esi ebe a eje ebe ndị ọzọ onye mụ ife ọsọ onye amaghị ife na-ekweta sọ ife ndị ife na ka m jụọ ọrụ let's assume na mụ gọvanọ now onye isi chairman mkpọka anyị a nwụọ ụnụ my cabal members ma na agwa onye ọna na mụ nwụrụ na mụ awụ chairman mkpọka nwụrụ na-ekwu ka emegharịa no election ti onye ọzọ and etinye onye ọzọ na ya abatazi n'ife a na-alụ so ka anyị chọọ onye yiri m jiri replace m ọ ha eziokwu okay anyị wee chọta onye yiri m wee jiri replace m wee eziokwu onye ahụ yiri m nwa ahụ apụta ha na outside na ama ụkọ ikwu okwu ọ na ndị mmadụ anyị ama anyị asị na onye a yiri Tobenna mana na ọ bụrụ Tobenna unu na-eze na ọ bụrụ otu a ka eze Tobenna nene ka o si dewe aka nkwuchie okwu na ọ bụrụ otu a ka Tobenna si edewe aka nwere ya eyi mmadụ n'ihu mana onwe ka ọ ga-esi wee ye na movement na omume n'okwu ọnụ inwe ike nwụgodo ije inwe ike just ka ọlụ wee nwee isi enweta ije dị ije mana amalị na ivu dị ije ahụ mụrụ amụ na ya make sure na ihe apụ steady gbaka ọ ya were one day ihe emekawa igosi na ebe a yiri efe a mana na ọ bụrụ ndị Hausa na-egbu na ala Igbo between last year and this year mana ọnụ onye Igbo now ịnụ ha na-egburu onye Igbo ofu ma ọ wee bụ na north now anyị ebido anyị na-enye ojichukwu ma nke mere n'ihu just as in nke onye ma just last month egburu na Nnewi a mana ọnụ onye Igbo now egburu na enua anyị na-adọnọ ụnụ nọrọ ebe a na-aṅụ nkwụ ma ọ kai onye ọ na so efu na ya agba anyị ebido bụ egwu onwe anyị eziokwu onye ọ na-achọ solve problem ya a sị na problem half known is half solved mana you identify a problem or if you wrongly diagnose a problem you solve that problem ibido bụ as in ekuboghị isi so we must tell ourselves the truth na ya bife work of politics ka ika Niger Delta o ina ka otu ndị nwenu ndị Igbo so like Delta State na ịma na na-ekewa like anya otu esi ekelu asị na side ya wo like okene na anyị wa mkpọ ka ọha ọdụka ụmụ eze ọ bụ awụsọsọ okpunu that's mkpọ ka mba na-akwụ na okpunu ọha based on otu esi wee kene ana ọ bụrụ eziokwu mana ihe mana ụmụnne anyị nọ na mba na eze so assuming na ọnọ steeti ka ekelu na ndị ahụ abaigo another state maka actually mba na eze nọ n'ime Obiofia ọ maka zụnọ within us ka anyị ji wee wali ya n'anya kwuo na that side ka wụkwa ọkpụrụ mana ịchọ ine na geographically na mba na eze nọ ile onwe n'Obiofia na anyị na-ekwuzie ndị Obiofia ahụ kwa most ndị Obiofia na ndị ụmụ na anyị wụkwa nwanne mana eke na kwuo na ndị ahụ side akpọ ya afa so ekewe steeti
ndị banyere saịdị a ụmụnne nwere ike banye saịdị a ha banye ga-adụgize ka na ha abụrụzi ụmụnne gị. Ụfọdụ ndị Delta steeti ahụ ndị Igbo wụ from saịdị anyị a even ndị Ibuzọ a na-akpọzi Ibusa kịta nwana Nnewi a ka ha si wee jede asaị onye gbara ọsọ ọsụ mana iwuru nnukwu mmadụ gbogbo onwe ife imeta na-agba ọsọ bụrụ nnake ma ndị ego na ndị ọkwa aka ma ha ga-enwe ndị eso iche ahụ maka ndị ahụ ndị ego na ha ji wee bili. Ụfọdụ wụrụkwa ma your slave ma ndị na-alụrụ gị ọrụ ma ife niile ha pụọ jee another place je setụlụọ wee bidokwa onye gbara ọsọ ọsụ from Nnewi ebe a bidoro Ibuzọ mana echi ya kwụzi na onye Nnewi ọ bụrụ na onye Nnewi onye Isu. Ụfọdụ ndị Isu sikwa ebe agba ọsọ mepegasị ya ife na so otu a ka ọdụ. So ịbịa na some part of Niger Delta onwe ndị Igbo nọgasị ebe ahụ mana ife anyị ma ọ na ndị nọzi saịdị anyị a ka anyị nwere ike ịkpọkọ Igbo maka mmasị onye si na ọ bụrụzi onye Igbo onye Igbo si na ọ bụrụzi onye Igbo ya nọkata je na afọ sie maka ife at times ndị a na-ekwu maka Biafra ma like onye ha sigo na ọhọ onye Biafra ma ọ na ọ bụrụ onye Igbo do na afọ ewukwa Emeka si na ọ bụrụ ife na-enyere onwe nsogbu na-enyere onwe nsogbu ife na-afọ soro mmadụ. You can take a horse to the stream but you can never force a horse to drink water. Ndị Igbo na-akụka akụka ọ dị nnọọ ka nke anyị na-ezuzu na si na ewu ndị Juu. Onye Igbo nọkata omepe ọnụ si na ọnwụ onye Juu ka ike si wuru onye Juu ọ maka na ndị Juu dị na Baịbụl maka unu na-elevate Baịbụl ndị azụ na ekwu na ndị Juu ụmụ Chukwu. Let's assume na ndị Juu ụmụ Chukwu anyị wawa ụmụ ndụ ụmụ nkapị onwere onye kele iche na ala ụwa. Let's assume ọkwasị na Chukwu kele onye ọbụla so ka ezi na mmadụ na-aza na ha nwe ụmụ Chukwu if you are na success has many children and failure is an orphan. Onwe ndị na-eme ọfụma ha claim onye ọ na-atry ya claim na ha relation with all those people. Ya afụ nwa na-eme ọfụma na-ekwu n'onwe nwa nke na-eme isi ike na-ekwu n'ọgụ onwe ọla ya kpagara nkata politiks ka anyị mara ya ka anyị baa ife m onye nwa ajụjụ anyị si eme onye nwa ajụjụ ọ na-ajụ ya na-akparịta question na-asị na ngagharị ka nwata ji mbugharị were ele mbe iwu na-egburiri ọkụkọ ma ihe ma nwanne bịago mba igbu ọkọ ụbọchị ọ na-igburu ọkụ ị na-enye ife ahụ nri ụbọchị ọ na-igburu ọbara nri ka ị na-enye ụbọchị ahụ ụmụ ụbọchị iyi ewepụta nke inye ife na-emedo nri yes ihe a na-edewe n'ihe nunu ọ dịghọrọ pọsịbụl ịda na-efepụ ọkụ isi igbu ọbara ghara oles na ị na-eme dibịa mbọ ha ife ọjọọ na ị na-eme dibịa ịma na ndị na-abata a na-arụrụ ọrụ ka nke a n'ihi adị egbu ị na-egbu ọkụkọ onye ahụ na ife ahụ ikwuchi okwu ihe esudo ọfọ bụrụ so ọbara ihe eji wee ọka ihe eji wee medolo onye ahụ ihe egbusana ya enu na ọfịfe onye ahụ ji wee bịabife iwe sudoro ya enu na ife ahụ na ife ekwukwo na ife ekwukwo n'otu a ka ọ do mmụọ pụọ jee lụọ ọrụ amoni na-aghọta mana apart from that ọ na ife ị na-eme n'ọnụ your private ife na ị na-eme there is no onwe ka o si wee do possible unless is na ndị na-eme ife ike like let's say for example n'ụmụ ndị na-emesi ife ike na ha need na propitiate every day mana ọ dịfa hawa ọgwụ aya dị enye nni ka o wee ka ọ na-eme ife na ọ na-asụ pụtụpụtụ steady mana ọ nọ normal chill
na ndị ichie na emedo onwe ka iyesi egbu ife no every day onwere onye nwere that kind of ife na resources ọ dị not possible now agwa ngụ na why eji emedo ife first ọ dị no ka only if you set it up like chiwu ma ife na that dị na set it up na ikwesị igbu elie ife but let's assume na inwe ego iji wee gbuse that day na with time ịma algo na ikwesị igbu na why eji egbu ka o wee do complete ihe enye ife aha na ọbala signifies life amam na aghọta ọbala signifies life ọ bụrụ eziokwu mana life ọkọ na life ewu awụ the same so that if egbula ọkọ mechi decide ya ka igbu oli ewu if omi ni increase life that thing amam na aghọta igbukwu oli efi emani increase yes ị na-increase life ị na-increase if ahụ na if ahụ ị na-eme ebe a niile increase ị na-increase the potency so na why if ndị mmadụ ji egbu the human being una human being who the highest ọbala onwe ebe ọ na-alụ ọbala ọkọ na ọbala ewu onwe ebe ọ na-alụ ọbala ewu na ọbala efi iwe je butezie human being onwuzi na ife ahụ highest that's the meaning of ife ahụ ndị Christians if ndị Christianity na achieve egwu ahụ na God buzili nwa ya nwoke that means no ọbala nke yu na nke nwa ya bụrụ the same na nwa ya nọ na higher level no chukwu the highest aja aya achụ o see the meaning of the teaching among na aghọta mana the only aghọ dị na ya ọ na-ekwu na achụchago the highest aja the highest problem adịgo solve ọla problem ka na-abawanye ịfụ na aja ahụ ezo a ga-ada achụla aja na-aga amụmị na-aghọta so n'ife a na-atụ nzu na-awa ọjị na nke ahụ daily identify with that thing daily ị na-egbu ọbala ọ ka ị na-enyefe ahụ ị na-identify with daily more life pasta ọ sị na ọ takata n'ọjị na-abụ takata ose ọjị na-abụ nkata akarịkarị na nwogo master oche ya ozie pasta so the problem I know that accuse some wrong things. Some people put us in the to achieve more can keep a Kawalo. Need get my teaching. Na like who my teaching. Ide medo chigu Nandi shie. You go. That's why I need to got people if in a medolu chigu Nandi shie. Okay, I can identify here with them. Among na hota that's why njagwa people ni ekpedo chigu if you are there well ni ekwena ka ife na ego no megu o si chigu je butelu ego olu chigu abo ka je butelu ego ebe ka o esi bute ona alu na bank o yeju ohi ekwena ka ife na megu it's like nwata no kata o say okay nwe enwu nna amho no nwelu nna agwa eni nwelu nna o jelie nne watazie o tete ụlọ otu nna nje butelu m ego all nna we provide for you omala oke nke luwe aka ọnụ nke ọ ya azụta ka o mee ka sure na ọzụtara ogono oke nke luwe aka ka o mee ka sure na mmadụ anapụghị ife olu efada ọ na-imeneli imene ihe ife nna agwa ime sure na ife na-emehụ nwa ebe ọ na. So people have misconception. If Oluchi mo undichi, we try to believe na all of that thing we je butelu ego. Juzie nke ahụ ọba anoka ebi ni ego nwa. Ebi geye. If on ịchọ ka o je lụọ ọlụ, ka o je butewe something. Emani ihe creatively ma kpo ihe create is your way jelo that thing. If you butelu ego ngowa. Ongo ya alụ ọlụ iwe nweta otu esi nweta ego the simple ihe jelo ọlụ iwe nweta ego.
ihe eje lụọ ọrụ wee nweta ego ndị needed enu if you can come. They needed enu this particular something can come. Because some people if you know once I say I can ordinary. They expect yes, you can go. They feel like no shortcut. More right from time I've always been interested in before. If people come I won't where tea and can we take or something like that. One day we'll go. Like I'm not my grandfather is very strong. One day we'll go. As a matter of fact, now my friend is motivation. So I want you can in a way follow up. You actually judge you will follow up. What I didn't say, I think I know what you channel. If I was doing about them for a very long time, I be when Christianity. Yeah, body also. Also at a particular stage now. Yes, at a particular stage. But you to decide, yeah. It was chicken and carne go so and came on so before I would man the in a you know that most times if you pray in a Christian way, it works. Or you all know how work most times. Or it better in to the God of heaven and earth, according to Christianity. Another force analogy. Yes, and when we found first analogy, look at na need Jesus is there. Jesus is so. Yeah, I need to Jesus. So I just a force need you. Okay, the problem some little problems I went with Christianity all doctrinal issues, false doctrine. Because you heard how life works. If you could address in this particular issue, either last week my page, not my main thing, my page, my Facebook book page. Three major beings with an as in I have me three major beings as a mother. Saying in a joke and in a moment. Three major beings. The first one, yourself. At times, no, something as in you put anything. It's me more if we could 24 hours and no one bad news about that person. They're not happy. So see well. Money wake you won't go. You won't my own way. You won't enjoy it. That's basically when anything needed. Okay. The third one we're gonna these are the three major one Nazi Elamado. Can't go how. At times you are in a deep problem. You are in a very deep problem. Let's assume you were a Christian. You say Ulana Megono, most people need steady. If I had a my God, where are you? My Father, where are you? God, if my God do mean in Igbo, Chimshilebino. To you, in a Christian way, but you are calling on the actual force. If I say address that prayer too, and then you steady. You want to have you. You call good that being into question. Also, my Father who art in heaven, or where may be heaven do? Everyone and them one or heaven. If I go her, especially only if I will tell you, you steady, only if you may here. As in that in breaking your, but you notice most times if I do so present to you, they so they learn as well. I'm on in a hat and can't do actually you see you. So even at that time, all on this shape, no, Hano has seen if I won't and how you put if you can address this issue. Oh no, Chiu, Kate Bokulu, or Megono,
osika emifena or your own maka depend even in real life onwe problem go ya solve ni sine battle nka you need anybody you just solve all your own obrezi yoku when nke wu chiu let's say na chiu do not a mentor in real life maka ife chiu do inwe parents in real life obreno mani inwe ike nwe mentor onye na-edugu onwe ike ife meru ndị Igbo si na ọkọ kọ mmadụ omekwuru ojekwuru mmadụ ibe nwe nke ya wụ problem ya encounter je call your family members say ha bịa solve wọlụ ha bịa help ọ bụrụ enu otu akpa ka ife ahụ ka na-eme na mmụọ amoni na ahụta otu a ka o si eme na mmụọ so that's why people put na say no Jesus zala ekpere Jesus adazi ekpere anybody. I'm saying this categorically once ni iwu onye Igbo Jesus azan buru ekpere gi if you ajugoro ya mata na Jesus no exist. Let's assume na Jesus exist na Jesus wa fiction e create in the Bible. Have you ever thought of that possibility? So all no he exists kezi onye na azazi ekpere ahụ. Now this is the problem. Only him who gets this once. That's why when we enjoy your day in life, things are not more difficult. Why? What happens if I end up on a midlife crisis? What do we see 40, maybe 50, maybe 60? And more gets people you can say, Bob, only CK. Emma, why? Why you just CK? If what you have upon my father or call? Why? Nana Zagate Billy since Mani Kuhomegono, Maha. That's why if for some people with time more you lose if any Arasana, okay. Ojoes yung Obi Discussions. I said and then Nana, Nasan had a Nichito her. Where's Yoku? Most people need Jenafa. Will it in? Who is in and then Nana house in Yale Megono, Yale Chetafa. As soon as you know you want to Westalogo, you will kiss upon a Westalo you will. No men can. Omecha, you join your testimony in a church. Be haji, be here. See Jesus, Mama. Mon Jesus. We even didn't hear na pomelu. So was the time you and I high out of Pozelo on enough for life for you and need to read. So if you name some people, because no with some people, grace. Had you will be over. So some of those people that grace may take it far. Oh, when the grace had exhaust before I look at you for grace had to get exhausted. And she had not she or have come in she wouldn't able to have a mother. Okay, we're going on what Mahoney she and the rule where you can son ye can so with time high G well Lulu, ha hapo. Maka how man na ebro nwata. All this in the family match we make sure na man lulu a certain age. Except for onye assign we anwo mo won ife meta within the family demand dey na yebu nwe or something. That way different thing. Man all things being equal. No all of us we make sure that you grow into a certain age. E kwese man ni top tag mo ife kwese Emma. Ihe lizi mama thank you mama papa thanks her. Ejuni ya mu ife ekwesile Emma. With time I happen. Ina afọ onye na-emebu ọfụma with time ife eme ego no. Ona hakosi. Ona little sign for you ikwesi ibido nwa ife ka ije chọwa ife na emeri ihe ekwe. Ine ekpenya we ine increase the fasting, ne increase the diet. If ana Ethiopia. Man some people due to the first one we yourself, some people na-enwe grace na take have a very long time. Manu will be grace ya yelu. Ogu ka ego dị na account. Ogu ka ego dị na account. Ha. The producer. Na Nollywood so kwa na lota. Mbe ya na to kan we la hola. Welcome. Brother. Among na hota. So onwe nde agwa nna ekwu stage mmadụ niile araro stop deceiving yourself. Onwe ego na ya eji ife amụta am that one very well na secondary school or university. Onwe one particular person I committee ha na mo na enolo oya na aye enwude m
Oh yeah, nalele and I am going to make sure no money the person who had me if na money ni go na okay so long mami okay. So I can in some people but as you some people you know say man onya ha me fan if na agaga go na enwa grace oji we bi owa nke go ni ofu. That's why you must know yourself. Socrates say, man, know thyself. If I had a coup, made Maluchigo Malandish, you went there or was all her. I had the if I had higher walk any orgy. I yet be near Billy, or say one will nose on doka, most on dominana, most on Dalacoba, most also literally say where beer. Before me, no now. No one's look away beer. Where Biowa. But even in our guide and support system, a de way lawyer Belowa, chi indeed she or go use extra support outside the normal support system Maluquasi be used. Among in a hota. So in a patala see no bele na Jesus was alia. I had a boat to was your walk. Only Jesus was ali. Jesus has a boy below Nibo. Put me anywhere. Well, we kill is Odinani Igbo. Kaya batabia ze kaifo. Mukona le nwo obodo enwe. Mana na akọ people ada hotel. Ani nwo obodo enwe. E foreign mu aya no kata si foreign land bata ebe eza imi fena. Ikwu mu chi welu ozo. Among in a hotel and the spiritual realm will order. Oye doing a ekpele ona society and na pata no die I dey take care of it. E say me ya hijack here. I dey me can you steady. Na police go Abuja bia ebu mmadu na Nnewi. All and ha na Nnewi o ya to up na police station do na Nnewi. Ha ga ha na straight. Jewe be the person, jebu the person, jewe Abuja o get a case of kidnapping. He may be go case ya he hana court the person J court he may be gay if all her case of kidnapping. So I need order. All in life can people they want on a life for your whole order. Man, show you need good man even at this fiscal world I will order. You security obore elu security ebuka otu mgbe na allow security ya no kata security ndem poka ejuru aga ije nwude mmadu ya inform nde thank you but I na custom if I do very simple ehota you need sharp people ina na akpaligase ma allow si fuel obodo nwe obodo ahụ if you want na ka sem no ka akpata no kpa alụsị ahụ nwe ofu mkpa alụlụ bitin nọ na-ene n'ụlọ na-enye ụnụ ife onye ọcha na-enye onye anyalị ka ọ ma nọ nwanne na-akọwa ife a ndị mmadụ ha mere like o nwere ife na-akọwa some of these things. I don't force myself for you to believe ife ma ụlọ ọsọ time na-ekwu estate na onye ekweta hụ n'ụtụ ekweta na mgbede iju na ihe ekweta na mgbede itido ha anya ị na-eme itifa asa ka Jesus ị nọ na mmụọ sị ha na-echọ ịfụ Jesus asị ka ịbụ onye ala akọ ya asị onye isi na-echọrọ ịbụ nje nke a amaghịla ya amaghị I'm very delighted you were Biafra. Ghana may follow the very main mana YouTube channel. Man, I'm both for like Sundays. I got a meeting now. I get no chance. So I don't chance. Where's Nama? I'm very labor. Where trouble. You might go na. Because now there's time for everything. When is your go? Buy my go, but they buy a and Ogaho. I told you, ma, on our the buying a major or Nalo and Benham. Yana open the chair more than open one than your father. My phone will grow bending to a bed, not see how handles can have. I feel any more than that. As an old dog. I'm going to qualify. I anyone. In a joke put a beer.
and ọ nwegasịrị akwụkwọ ndị bụ ụzọ dere m gụsịrị wee nwee convention. One of them was Allo of God. Okay. But you know, I should call him the chief priest of Idemi deity. And the young Rebrand father, sent him on a long good. That was it. Another. So if not that, how they go, they wear principles, spiritual principles. And if you want to prosper in life, you are aligned with the spiritual principles. In case na ben nadi. You got that Bible. Ndị nna anyị famisi misfired bụ o nwere ebe ọ na-akọwasị anya gaa fee chi nke nna ya fa efu na onye ọbụla each lineage nwere chi nna m fafere. Not only that, na Jesus ha na-ekwu ugbu I have not come to destroy even ndị nna mfa abịa m imegono adị na nke nna ya fa so ndị nke ihe amekwago na ime ka Jizọs osisi niile eme ka imegono adịkwa nke i destroy one nke destroy. So na mgbakọta ozi ọma niile a na-ezi omume ebe ekpere n'ikpe na gịnị na ezi omume do the right thing. Dịka iche na mmadụ ga-eme gị ha adịghị mgbe emere ọkwụba aka gị ọtọ bịa ndị gị align with your ancestors. Ndị mere ife dị mma mgbe ndị mere ife ọjọọ align with them, then ụzọ ga-adị mma ikpe agaghị ọfụma. Mana ọ bịara fia many of us ahụ because matakwa ghọta imejụta ghọta bụ na a sị na okwukwe na-esi n'okwukwe nkwere na-esi n'okwukwe. Now, a faith comes by hearing and hearing by the word. So when you keep saying something, that another thing to the subconsciousness of somebody at the time, although very strong, and that person will believe that is normal. No, not him this generation. However, into Motara contribute. For example, neighbor Musikata wouldn't pull me. Nana no Chazelu. I want to fit none way. I want to name and go on brown and all. A memo Nana Bob documentary or investigation about the foundational system of that clan or the community. So 2018 I made a documentary about Newi. Big one about more far. My crew. I want a documentary. So I got to know some things about Newi Foundation. You know, aside of Uruago, o nwere ebe a na-abụ ndị dị aṅa bicha zero ebi ihe ochie ikenga adịghịfa line straight a na-enyefa tinyefa na ọbafa n'oche a na-agba ebe ebi n'anya. That was the kind of person my grandfather was, a very strong journalist. One very peculiar na Igbo a na-akpọ ọfọ ọtọsị. Ọfọ ọtọsị bụ ọfọ ndị nri na-eji akpụ arụ. Ọ na-enye mmụọ niile nọ n'ala Igbo nri because ebe ọ na mmadụ nwụrụ asị na mmadụ kwụrụ ụdọ ma ọ na mmụọ a na-enye nsogbu na anaghị akpụ arụ na mmadụ otu a ọtọ ọfọ ha ga-eje nwere ọfọ mmụọ niile ahụ gịrị kpụọ arụ the man nwere ọfọ megide ọfọ ndị ọzọ niile o ji eje mana mgbe ọ nwụsịrị ọ hapụrụ ndị ụmụ ya zụrụ ụka ga-emebi ife niile ya mana nke mebiziri famili nwegidere ọbịa were kịta bụ ọfọ ndị ichie eji enye mmụọ niile ahụ nri. One of my uncles did really walk over and we order more family wipe off today. I'm going for if I have on the man only the family by sheep. So when those things, more than that, they communicate with no man was again and ditchy. Now, Pankata. I know them. The first more of them over. But more will assemble. Now, some of things on my phones are cast over.
by the way, I will cast and Biden. The first time I go a Mujem, if you do the peace, no, I walk Igbo. Now, you have a job, I didn't get any maybe no magic animal. I should go back to my father's house. Go around walk Igbo. Now, you never have that. Now, the man who made it here, what they in Adobe and Romo, not about you double tour. And those are for those. Those are for you. My head, I won't come back magic, you got enough of that one. They wouldn't need so much where you are. The man would go. I'm a one of my hand, I couldn't know. Oh, na she get on when maka even your own self not go I know I'm going to you now so na times not go one year no when then I kwado na ha kwado where bio so now it's at times no nya ha me fa na go ne na bu one na araro okay so back to what we were saying okay I'm coming from Mambo today so I'm going to do this on web like I'm just and I know I need na mandozo my cousin had that frozen so now I'm going to a boozer before you know the was from now wow I just made them go to pocket they going but 15 years good I go we me try to choose I go mobile and everything what from the church ata kwado Ghana ngene bo na me go na ngeme mezibeni na me na ndi ichie ihe na na-ekwu nkama I was a small boy. I'm going to come back. He didn't know I'm fast. This way, he didn't so good. We had to make one now, but I'll look at the key. What about pay for the muzzle? This morning, actually, we phone you on and I watch every morning. I say I will also phone follow. Giant. Otherwise, my problem. Oh, I got more. Go about my question about the negotiating or when laptop, hard drive, when script, all the other day I watching it on Nazu. On a computer, about the good point 500. Where we go. So, my brother, because now I'm getting my food day, who thought on there. Make it differ. Because of my own family. One of my cousins, my uncle's wife, as not go to go. My parents not what I'm going to work in the Pazani. But I make them a muffin. Not poor. Before you did not go that to more better by himself, was a maffa. From Gavana has been my bell alone to the bus of near back, piano. Got me a major. More day the more things, more than William. The look at or so real on how they made them put teeth and they bet Diana. One of the banner. Follow a same I got and don't know what that thing goes remote to Oji. However, a woman Oji Afro. Now here I would think the fourth generation Oji. And then we stayed up with a book. Mario book. But I'm not going to watching Ghana. No way I get a man at that place. I don't know about that. I was very young money man. I bamboo and most of I'm one way from Nabi. Yakian and a beer band and the way that way I'm the last child. But unfortunately, more I the first son now. Because best than no only one ballet ban or more. Was I would move one some now. Apocasmo. No one in Bala. Name na se na amusha diopala Chineke will like holo diopala as amusho amu tago diopala Chineke jizi ake holo nyo that you know that understand so no more they had the name that place but now name my ba takata amarom so that was when that thing came to very clear to me it's in akano thank God no go get na na ngwalo ri eba mgbe nkuzi maka ọgwụ ngwalo ndị mmadụ na ọgwụ booster na ọgwụ dị koyi na arịa ahụ na ife ajọ ọgwụ bụ na abuse of ọgwụ maka people na-edewa ha na ọgwụ dị njọ so na ọgwụ adịrọ njọ na ọgwụ wee booster na na arịa ahụ n'ime idiri fomi no we feel deficient ife adịrọ then ọgwụ help zie ruo ọrụ boost either your immune system or defense system. Never hear na ngolo ọgwụ nkwado ndị enweghị he need ho. He need re. So something like that.
Like almost no. When the none of at the wall. When you not there, then you will Ghanaian, you will. Giant more than look at no. Monk of an abba in my house, and look at Bell. I will lap it, and we're up on email, sure, more. Well, Mokas another attack from 2 months of mine, winter of men or sense, Yakan. After that, and some 9 o'clock, 9 o'clock, 4 pictures, some of I had one of them. That I will pictures on the valley. Oh, now. Why I often get a buffer. Oh, why did I mean? International Nazam was there. The one the Watara, and I open up there. And I will leave it. Near Mary, even in an more. Now, what if you really awful? Oh, not that. Where been till these was home. You may call him when I go back. Leju. You know, Anna, one of them was a good. You mean, yeah, so, when I got that, and before I knew modifications. Like this bottle, one bottle for at time goes by the company now, negotiate the bottle, now modify it. As you know, as I know, more than check one, more than a control room. You are one more name and a control room. Is it not although proper that now I am modified the way? Oh, he no need modify. Oh, he no need the problem on the PhD. And they go to school, but also from even no befa. On the uchi okenyaho. I want to have the social trend. Can they expect? Even ne moto in a day stage, in a when them money, don't my moto. The danger that one can run into in practicing Omenani is being preoccupied with how things we are done in the past, without embracing and battling with the realities of today. You see, Omenani is not to go back and relive the past, but to honor and respect it. You do not disparage and belittle what you respect, rather you tread carefully to see what you can glean from it as you face today's problems. It is our duty. no. It is our duty. I want go to school. Fuke, ni kanda siwe emenke ha ketana. Obro jumpos in ke ujena kende modify le. Ye last 2 days or 3 days e dey me na say nene na premier nene Premier League. Ona atogoto. Onwo ka Premier League yesi we boost the economy of Nigeria. Ninke ye boost the economy of Nigeria or Nigerian Premier League. That you must even if you say that in English Premier League, if you have water from it, wait here nanke. I know Nigerian film now. I will not as no hey boom. Oh my God, na email ye corner. Nigeria, I need to take Nigerian. I have Nigerian music na party. Malake email party. See foreign music. Oh no, neje dona. Oh ina ache ebu. Yeah, on Nigeria, on Nigerian music. Yeah, appreciate the first. On we a boozer, we appreciate what we feel if before outsiders away. Where Bia, Manande buy actually we her if Ndi was still no Obi Mokolo, about Obi. So you must appreciate your own. If I hear a pussy money, case if you just school, man, I went to school, where join you see in the water higher education, where not more in the bay. Support him, More the same Deka, never Mukualos and Kaide, no do dirty. In see a cage silly. It's all to July as Jen Jennas as the end. Never on all of them. Always. All of them. Then they auto the blue bucket Saturday. Jemo Paul de Gono. Or more Jesus Nabi Picha Oka. Or one lady Picha. Ain't you the same thing? Oh, boy, if package you will unjilege Jaloka. Icheno umoloka aloketa ndo chabia nene manaka ngwa eziokwu e jide ofu okwu alose package e unu half of yes it's true asina le emife na efunde esi obodo oyiwo ilokata ini actually jife mmadu weke eji achome itu in all the too vulgar
mana permit me asị na eji ha mụ iyi akwụna egwu iji ife mmadụ wee na-atara impress ya o ife mmadụ afụ bụ ka ị ga-eji wee impress ya nke ife ahụ o nke ya ahụ that one that is your own. So anyị josu na bastardize na akpọ nke anyị ife na then o mere anyị nweta that recognition ife niile nye na anyị recognition in Nigeria outside wi-fi ije na Oscar ndị Oscar si unu send na film na-asụ oyibo. Stop sending us films. Na ha chọrọ language film from Africa, not nke a na-asụ oyibo. So this Genevieve. They were not language. If I go, na ha expect or ịsụ oyibo. If ever no you are wrong. So they are expecting your own originality. Go hapụrụ ha nke ha. Only reason you notice na most people eji obodo ewe eji agụ akwụkwọ na English name aha elu 1 year. No nene fa ngwalo ha elu 1 year he change afọ oyibo ha. Onye ọ na-je agụ akwụkwọ bụrụkwa ndị je egbo oringo n'obodo oyibo ma o je na-ebulu drugs. Anybody je agụ akwụkwọ n'obodo oyibo nene ha elu 1 year. If you open English name ozigbo or hotter the value of your project your own. Yeah. Maka inwe ajọ okele afa esi John niile ga anya isi ade onye a maka ka onye oji esi ajọ azakwa John you mean your name is John now ni chikike mu asi akike onye asi aza John prof Tukwemeka bottle to leopard kede bottle to leopard okay ka nwụrụ ike for my kinsman okay ndị ike leo nke isi yes okay aro awesome. And can you your grandfather or this man Balaji ka se tolo mmado o nwe one man na ndike we wan se na to okolijo ma ase no onya the man bal gbogbo ase na bata be ndị mmadụ be ka na akwụrụ homage the whole king surround na akwa tax akwa homage na ọ na-akpa onye onwude na ruo na efosile ibe Niger ebe na ruo ebe na akpọ otu ọgwụ ọdụ ibe da ebe otu ọgwụ maka the man the full name is otu ọgwụ ọdụ Korijoma because the aka ibe na show the man believe oh they ha ka eji ekwu na ndị Igbo lele mmadụ a na-ekwu ndị Igbo lele ọ ka ndị Igbo lele maka efugo m dete o dey mmadụ the warrior I'm not painting our grandfathers or great any steady ọ bụrụ ife niile ka ha metalụ but like I said ngụwa ka ị nọ now maka some of them melu those things as business ha ghọta how they play and ndị Igbo sịrị ndị Igbo then lelu ụmụnne ha lelu ndị afọ na pịta ha ọkọ mkpụrụ akwụ ọ ndị afọ ihe eleda n'obi ma ole okwu agwụ ha niile nwa sịra ngwa dịkwakwa onye echi mpụ mara obulu okwu agwụ m lee n'ọkakwa nwa na-ewepụrụ onye nke ma na ọ nọ ha o dị ife ha impression ha bụ n'obi mana ha amụghọ maka ị na-eme ife taa ụmụ ife anyị na-emegasị taa ọdụ anyị mma n'anya as in onye na-ego n'anya kịta onweghị ife there is nothing wrong with it and the social period of this period accept it as normal 100 or 200 years ọ dịzie ka yes enwe review ọ dị ka ya emelu alọ. Well that history of my town is a very very tedious and strong one. However, I got a story for another day. But so what? I need to na iwo kwa nkwalo onye kpalo. Ai ma wolo onye kpalo mmadu. Na ka ya. Adenyawa na onwe eyewo onye zolu de nnewi na ha no sa honde ochogo. No with mmadu ọ na-akpa meloji jegasi mba. We fi fo ndo acha melu de so hoga. We bịara de si ala ndara abịakwala ha ya abịala ha bịa. Si anwakwana anwa mego no jenusa ha ogo. Ai na ha kpa ife on ha kwuru. Maka ntụ ọkụ. Ọkụ ịghọtago? A na-eji ntụ ọkụ. So and mana inerechi ife niile condemn ndị gboo esi na ha mere ndị kịta ka na-eme karịa
ife niile ị chọrọ ịkọndem fa ikwu na ha na-ele mmadụ kịta ka aka na-elekwu nke nwụ ha gburu mmadụ aka na-egbu esi na na-eme human sacrifice oke ka njugoro kịta Russia na Ukraine na-anụ ọgụ ka efe na alkat na-anwụ ọkwa mmadụ na-anụrụ obodo ha ọgụ wee na human sacrifice onweghị obodo ya sustain without human sacrifice either n'imele directly or n'imele indirectly. Emelu crusade ajọ mmadụ na pastọ kpọọ crusade ọkwa a na-abịa 10 people moto nwa accident na ndị na-eje crusade 10 people nwụọ n'isi onye ka ọbara ahụ so kele agwụlili ọbara mmadụ ahụ mba kele agwụlili ọbara ahụ ọ na niile n'ijere obodo gị agha wee nwụọ n'agha ọbara ụdị n'isi obodo onye na-eje crusade wee nwụọ na crusade ọ na-eje ọhụ na n'isi onye jelu mana ife niile a na-eme kịta mana ị chọghị ikweta na ọ na-eme or you don't want to analyze it mana onye ụdị ife a ka anyị na-ekwu na next 115 because life makes more meaning from hindsight as na-ebicha na ndụ wee ghọtawazie ị na-asịzi ka ezi ọ na-ama like a na-agba bọọlụ ngụwadona na nuno ọdụrụ na-akali ka onye asị wee hapụ bọọlụ ahụ wee baa n'ọkara iti ọhala ebe tụrụ oyi amami na-aghọta mana most people ndị nọ in the middle of the action ọdụrụ that easy. So instead of us complain na-enechago nya onweghị ife imegidola at the end of the day ọnwa nji wee si unu na asị na-egburu Jizọs ọkwe ka e wee n'ihi mmehie wee jụọ mmehie a na-akwụsịla mmehie a na-akwụsịkwana so as far as this world remains good and evil mana nwayọ onye gwara mgbe m na-ekwu ya last 3-4 years Ugo sorry mix ye mmanya water soft drink ama no ya nwere soft drink mana apart from him most people know ama na most people but nevertheless water 2 or 3 soft drink so water so 2 na ebuka nwere ike for soft drink and hot and beer the system ha na ndị na-efolo nobody do onye na-nwa ajụjụ ọ na-ajụ in real time so ọsọ mụ na-eme ya mana mgbe m na-emebe ezi dịrị na mberịta na line mma na mmụọ na-agba oku emego m mfana kama na mmụọ na-akpọ mmadụ n'ọlụ echi mgbe ngwara na-abịa mgbe ọ na-afọ golo akwụkwọ golo ji ụlọ ebe mpe na okwu agwụ mdobe na-edozi ịgọcha m ebere kpọcha macha na zomecha ebe na-atọ na zikọ mmadụ na nna anyị gbata anyị sị na nga gakwa atụ ka anyị fụgwọ nnọọ oge ga ejenyere gị aka na-eme a na-agbara ha ọdọ na-aṅụ m na-egbu ọkụ ọkụkọ na-egbucha ọkụ ahụ ụmụaka achakara emechaji ọkụ mmadụ 5 ọdọ etinye nwanne anyị gbata tangod ọkwa anyị sichara ebe na-esi ka kepụta anyị danọ danọ fon otu mmadụ ebe m karịa taa I never called anybody. In fact, last week aka m gburu anụ before m na-emechi ya ọkọ m gburu ezoro ndị mmadụ ọkọ na-akpọ m gburu that day with G4 ebe ezozu ọdị ndị mmadụ understand. So imetebe ife ọdịnala ema na ọdịnala dị ana na ọ ga na-ezi ozi ọ na-ezi a na-eme and imepe ọnụ efu na ọnụ mmadụ bụ ọnụ mmụọ you dey very careful with things you say, the places you go, because you got a role model.
You won't struggle to get things. People struggle to get. In that world, I have to go. Yeah, I do too. Was that how do to? I am for it, man. When I fight to get out there, my problem. I'm more example. I think now one man squad. Namo had the three. Like Namo Tarafa, when I put more now. I'll say so. First wife, Yamutara wine. Motaramoke. Second wife, Yamutara wine, Motaramoke. Or I know what wife. Where could man at Bob or Domo? Mamma, some of you come out my fall. I guess not only where I come out, I put it. I don't have to money. Come on, I have to money. I was at the Can't do moment. I shall go back. I can't there. Come on, really, because I can tell you, naturally. Actually, go look at can't commit there now. Even why politicians see you go. If you swear, Come on, oh, this is your office here for. And you are quite Mutona. See, go here, book, show, no maintain that kind of lifestyle for the next 20-25 years. Man, you go to all the whole within 5 or 4 years. If you have your book, say, culture. Yes. My family do go Okwana can be excuse me. If you or necessary that who are see within now that there is need for more land for real estate and don't see the more than I can't go every day. I don't need the real estate. I don't need now. Sometimes they want like that. No. what head you how can you can I need now. More neighbor do you say? Woman can really see. For more now, somewhere Urago, on that side. Now I go quite a reason one neighbor. Go is a maybe is it now? Okay, why I know where do. And when I'm one now somewhere, a bear Urago. Man, face to wife is a maybe came more than 5 into that your bomb. Now, the face wife is a maybe what I do better. Manka was it? One name we say. You say, oh, yes, I go to her way. Is it? Everything. So, back to that, I want a Monday, I give you one and for example, Okwana, one and in. Gaby, I just said now, what do he want? But I thought no was you will just watch. Please like and subscribe and also share the video. Please like, subscribe and share this video if you love it. Thank you. I don't want to be